Ụmụnne m na ụmụnna m elota ọnọrọ na nwekwerechi ọnwanne ọnụ nwaanyị mba nnọọ aweelanụ m were nnọọ ntị m gwum ya n'ọnụ m were m ọka gwuo na ntị n'ihi na onye o mere amarana. Anụ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon sị m nwaanyị mba nnọọ mza ya sị m na Chineke nna bi n'eluigwe sọpraiziri ya mgbe ya na-adịghị aware na ya amahụ na ya nwere ike ikwu okwu Chineke nna anara olu okwu ya mezuere ihe ahụ na-akpagbu ya n'olu igwe. Ya gaa n'ihu sị m na nne na nna ya dara mgbei na ha dara mgbei ụbịam ya nọ n'ime ya mụrụ n'ime ụbịam. Ụbịam awụghị ụbịam nke na-eshi ushi nke a na-eze eze ọmashisenọ mara na ụdịka ụbịam ahụ na ọhịa amụrụ ya n'elu ya na ụlọ ha wụ ụlọ akịrịka abịa ya asa ya akịrịka n'elu this mud house a na-eme isicha wit nkekere na ọhịa ejiri rụọ ụlọ ha na ọ wụ ụlọ grandfather ya nwụọ mpa ya nọrọkwa di ya mụkwa ha nga ka ha nọ mpa grandfather ya nwụọ and ihe nne na nna ya mụrụ na ọ naanị ụmụ abụọ ya nwa na nwanne ya nwoke na ọ ya etoro nwaanyị mba nnọọ mza ya elego ụlọ ha na-abịa na village ha na ọwụ ụlọ ha wụ ụlọ kele nụkwa mmadụ akabingana na ọwụ ụlọ nga amụrụ ya ya bịa tolite very pretty kpụrụ onwe ya gawa boy gawa ịsavụ nwata nwaanyị na-eme isi sọ na ya mụchaa ọrụ ya ebido ka rute ebe ahụ na ihe dị lady mege o docha ya anya ihe ọ na-emewo n'abalị ọ pụọ lọta n'ụkọtụ at a time ọ chọrọ iti ige n'ọrụ abalị ya sị mba na ihe ya bịara na ọwa ịmụ ọrụ ya bịaghị ime ihe ọzọ nne na nna ya na-agaghị adị proud of ihe ahụ sere ya na that lady ọ chụpụ ya enweghị ebe ya nwere ya ga-aga na Lagos ike kwụrụ ọtọ gwụ ya enweghị ebe ya nwere ya ga-aga one man na-akwụsị ya jụọ esi na ya ilukru stranded na enwere ebe ya nwere ịga ya gwa the man na enweghị ebe ya nwere na enweghị ofu mkpụrụ ebe ya ma ya na-aga ugbu a the man na-ajụ esi oshikwe na ebe ọ gwa ya na the lady ya nọ n'aka ya mụga ọrụ ya biri ịmụ ọrụ n'aka ya na-emechi jee n'abalị okoro akpa ga na-akwụ na merod na-afọ ọsụsị ya ka ya join nwe ya pụọ n'abalị n'ọkọtọ ha lọta gawa na shop ga-emepe shop ya gwa esi ya naghị emeghe ọhịa o ji chụpụ ya and ebe eshi na-eshi fa eshi east ọ ya ka dị manụ siri ili ya soke na ọrụ ngịrị kwanụ ka ọ chọrọ ịmụ ọ gwa ya na ọ wee ọrụ ime isi the man actually na ya nwere nwanne nwere salon beauty salon ya ga-aga kpọga ya ka ọ ga ebe ahụ gaa nụrụzie mụwa ọrụ ọwụ na nwanne ya ahụ kwere ka ya na ya nụrụ okwekwere ka ya na ya nụrụ na ọsọ ọtọ onwe ya mara ebe ọ ga na-eshi abịa ọrụ ka ya kpegagodiri ya nwanne ya nwaanyị ahụ na this man asị ya banyere ya moto ọ draịvụrụ ya ihe a na o mega ebe 3:30 p.m. mgbede ọ draịvụ ga na shedi nwanne ya nwaanyị ahụ kọwara nwanne ya nwaanyị ya pikiri dis guy na street lekwe ihe o kwuru na mmụọ ya na-agwa ya na ya nyere ya aka na the lady ahụ ya like ya si ya na nsogbu na ya ga-enyere ya aka nwanne ya nwoke nkwanye this man adrive reverse alawa sị ya ga ele family ya the man alawa na ọ wote eshi nọrọ n'aka this lady bido mụwa ọrụ mụtakwanụ ya nwe ọrụ bido na-arụ this lady abịa gwa ya sị na ebe ya amụtala na ya gala ga chọwa ebe ọ na-aga mepe shop ugbu a gbachọọ nwoke ọ na-aga ibigo onwe ndị ga-abịa zọrọ ya dara ya na ndị ga-abịakwara iwu shop na ọ nọrọ ngalanụ ka ya na ya bụ ọrụ agbata eke ebe aka shiri ike n'ime ụmụ weaving na ọ wote eshi nọrọ na-arụcha the lady enye ya ego gwa ya sị ya save ego na enwekwara akaụntụ ya si yes ọ gwa ya sị ya agaghị etiwe ego ha na akaụntụ ya na ọkwara ihe ya na-eme ya gbakọta ego ruo like 10,000 20,000 gakwana ga-etinye na akaụntụ ya n'ọngụ gboo steji ugbo ka ya nọ taka gara n'aka one young man at that time ya dị 24 years old ya taka gara n'aka one young man the guy like ya na ya abụọ garị na ya chọrọ ịlụ ya this and that ya gwa sọ bịa meet ya madam ya bịa meet kwene madam ya ahụ ya wee ya si ya na ọ dị mma jụọcha onye ebe ọwụ ya wụ na ọwụ onye ebe their neighboring village na after village ke this young man ha etie na mara na Lagos na ọ wee very big place ya na this guy na-ahụtazi onwe ha na ha nwanne the fact that na ha shi na neighboring villages na ha nwanne na ihe gbara n'ụzọ rute ebe anọ dị far so the madam ya gwa na ọ dị mma jụcha ihe ọ na-eme ya ekwuo madam ya gwa si eme accept na ọ dị mma gwa na ya sokwara aga n'elu bed until ha ga ụlọ ọgwụ mara ma ha ejikwa ahụ na Lagos na ọrịa karịrị ya so oke mechazie ruo mgbe the young man mere invite ya gwa na anything can happen na lekwe ihe ya chọrọ the man the guy asị oke nsogbu anọ ha yite weekend ahụ ha ga ụlọ ọgwụ ga-eme ma HIV test and everything ya wụ na ha dị oke
enweghị anything the problem, enweghị any problem with their health. Ha ebidozie relationship nwanyị mba nọ na ya dị very humble na before ị mara ị nweta shop bido zụrụ ju ụmụ ihe ndị madam ya na-enyekwere ya aka na ya ebido zụchiwa ihe dị enwenwe ya na-azụchikwa na-edenwe ya na-azụchi na-edenwe ya na-azụchi na-edenwe ọ ya ka ya nwetara shop were ururu ihe ndị ya zụrụ denwe ya ma na madam ya nwere surprise. That man pikiri ekwanụ nwanne madam ya nwekwuru surprise ke ya. The day ya na-abanye na shop ya, that man a big big generator na-ebu dryer too. Ya etie daa the man n'ụkwụ. Madam ya eburu this rollers and ụmụ products, hair products big ha jiri duo ya tikwere ọkpụrụkpụ ego ha nyere obiọma akpa ya n'otu a ka esi nọrọ na ke madam agwa ya sị ya na ọgwọ nọkwa onwe ha ọrụ na ya kpoo ya bie ọrụ dị too much na ọ bịakwa na some Decembers na ha emeji ya so oke na ọ wote esi nọrọ onwe ya na this young man na-ayịkwanụ na ha yigidere ya 1 year. Madam ya jụọ esi na relationship ya na that guy ọkanụkwa dị yes ya jụọ so propose be marriage ka just dị nwe na ya na nkwerele ya na ya bụ ole dream ha ka ihe ha na-ediscuss ka ọ mgbe ọbụla ha hụrụ ha agawa n'elu bed ya sị na onwebeghị ihe ọ gwara ya mana ọ sị ka a na-elegodo Chineke anya. Madam ya gwa ya sị na ọ mega ezigbo biznes na o nwere moto na o mega ọfụma na ọ nọgo ụlọ na ọ gịnị jizikwa nkịta ọnwụ propose be marry at least ọgụdụ na ọ gabeghị at least o kwesịrị egwe plan ya ọsọ gwabe na ụlọ ahụ ọrụ gasef na ntị na ọrụ channel ya siri ya sị na ọrụ ụlọ na Lagos ya sị na ọrụ channel nwanyị mba nọ mza na ọ wote ka this boy shi ya cha ya 2 years ihe na-enwe ihe ọwụ enwe anything segere ha nothing ọkpọ ya wee na ya sachicha n'obi ya lecha onwe na Chineke dere ihe na abụọ na ihe sị ga egwe ewu na ya chiri end ihe na abụọ na-eme na ya hụ di na ya lụrụ na ya hụ onye ọzọ dị mma na ya gawa ya bege ị nwere hụ kwuo okwu onye ka ya nwere the only brother ya nwere ọ gbaga ọbọ ị na-aba na-enwe otu mkpụrụ onye ya nwere ya mere ọnụ ya rie na ga force na ya force ya na iro saftra enwe ihe o mere ọ contribute na ndụ ya mgbe emepeghị shop nwe otu mkpụrụ ihe o nyere ọ gwụla naanị na by God's grace ya nwere plan imepere shop na a bigger place n'ebe na-ebum na ọ gwụla nkwa ka o kwere ya enwe anything o nyere ya nọrọ n'ọsị ebe ya gbataga ihe eri gị gbataga ego eji sendegara mme na mpe na-ele ihe ọzọ etu ya n'ụrụ onwe ihe ọzọ ya hụrụ na o nwere another lady ya na ya bụ omega ihe 6 months kpọị ka ya na ka ahụ nọrọ ha part ya ways ọ gbarakwa bịakwutekwa bịa rịọwa ya rịọga ya ajụ na ọ garịọwa madam ya rịọgide madam ya ajụ na ọ yiri nwa na 2 years na ọ bịara kpọrọ nwa na mgbe ọ dị naive yiga na o so mepe ya anya bi ha gaga because of onye ka ahụ gakwuru ọwa ọkọrọ ya ugbo ka ọ hụzi na ya nwere humble girl na-abịa n'ụlọ mara na nwaanyị nọ n'ụlọ ikekwa ọ gara aga kpụrụ city girl na-ama ha azụ ime ụlọ ugbo ka ọ hụrụ na e nwere nwaanyị na shine ọcha ya na ọ gaghị abịakwute na this guy rịọgide madam ya arịọgidere arịrịọ erutechakwure that man nwanne madam ya pikere because ọ nọ the day this guy bịara gbe ikpere na-arịọ ebe hit na-agba ya after everything madam ya arịọ wee sị mgbe ya hapụ enye ya chance na ọ wote o shiri bịa only 2 months ọgwa madam ya na ya chọrọ ịkpọ this guy ga-eji ya nne na nna ya na village. Madam ya nye consent o wote ka ya shiri soro ya lawa gị hụ nne ya na nna ya na village na ụmụnne ya anọghị n'ụlọ ọ ya ka that day ha larutere emecha ya introduce mma ka nwoke ahụ ya jụwa ya ajụjụ mmechi ihe ụtọ na-adịghị mma dịka obiọma ọdị ya ka ada na-emecha ọtụke mmanya gwa ya n'ihu ikorokotom n'ihu na anya dị ya that na ọ bụrụ na ote ya na nwa nwoke hụrụ na Lagos na ọ gara ime before anaghị eme ihe dị n'isi n'ihi na ụmụ agbọbịa toro na Lagos ịmụ nwa na ara ha ọ ihe mma ka nwoke kwuru obi awụ ya n'afọ si akwa na ya arụkwa n'ime na this guy ya na ya mene ihe before obi ha ya arụghakwa n'ime obi ha ya ga-eburu afọ ime bugere mme mba ya echege ihe ka echege ike agwụ ya ka nwoke na-enye assurance na mmanya ụta mmanya kwuru na ọwụtọ ndị ya likiri ihe ji kpọrọ ya bịa ji ha ọkwa ka ebido the process of marriage na ele ihe wụjọ na ihe mmanya kwuru na enwe ihe nọde na nwamba nọ mza owotono ka emere madam ya agwawa the guys na ya ọnwụ na nwa disappointed this girl ya ga-eme ihe na-adị mma ebe this girl likere ya likere ya na ka enye ya benefit of that gwakwana mma ya that na ụmụ nwaanyị niile na Lagos awụcha ha ashawo ọwụcha ha niile chashirila wumbu ha nya nkata ya erie ka emegide ya hapụ onwe ya karịa ime anọ ntara ya arụ 2 months ka nwoke akpọrọzie ya alọta village ọbịa gwa mme na elekwe result na this girl na ọ dịla ime
na ya achọghị ịbịa oke protocol na ha eduga ka ya gaa lụọ this girl, mana ọ wụghị ugbu a ka ya chọrọ ịga, na ya chọdịrị ibu ụzọ gaa n'ụlọ ha, na ya chọbụdoro ịga na ihe nọ n'ụlọ ha na ọ wụlọ aja ọcha, na ọ wụghị ebe ahụ ka ndị vileji ha ga-abịa eduru ya bịa na-ahụ ebe ya gara lụrụ nwaanyị. Ha ma wụ the poorest, ụlọ ahụ ekweghị ibia, o ekweghị ile anya, na ya chọrọ ịrụrụ ha 2 rooms, kwapụga ụlọ aja ọcha. Highest ihe ọ ga-ewe ya nọ 3 months, ya eme ya, ha gazie, ha kwakọrọtazie gawazie. Mma ya sịrị ili na ọ chọrọ ịga rụọra ha ụlọ before na-abịa eme ihe n'isi. Na why not ịga mee kpụrụ ụmụnna ha aga ahụ so that echi emewa mara na ọ ya nwa mere. Alụbe nwaanyị alụ gị echi, ya nọchakwara n'ụlọ ya mụcha nwa nsọ na-alụghachi, ọ ya egburu afọ ime gbalaga. Nwa nke nwoke abụọ mmesi ihe dị otu ahụ adị. Mana otu ugbo ha lụtara na ọ ga-anọtụwagodo n'ụlọ ka ya gaghachi Lagos ga prepare mee 1 or 2 na otu o si hapụrụ ya mme na mbe na ụmụnne ndị ke nwaanyị na village. Nwaanyị mba na ya ebu afọ ime, ya ga-eshi eshi, ya ga-ese ete ete, ya ga-azụ ime ụlọ, ya ga-aga nkọ, ya ga-eme nta ha ekweta maka ya gbanyụ gas ha na-eyuzu, anakwa eyuzu ga emesị ya ga-atụte nkọ, ya ga na-atụkashi nkọ n'ime ọchịa tụte buruburu bịa shiwe emebushi akwa. Ọ ya ka ada bushiri akwa ka etoro enyi ya nwoke bushiri akwa, chigajuo pantị ya n'ime, ya sacha akwa ya, were the whole pantị niile na ọ dị about 13 pieces wegara na small bucket, bugara na room ya si ya ntị ya asachana ndị ka ọzọ, na ya biko ji aka ya saa this one. Ole wee sọ ọ ya wuo onye na ya gasara ya pantị ya yipụrụ n'ugwu, na ya wuo onye na ọmana nwoke ahụ na-ele anya ka ọ bịa lụọ ya na ọ ya younger brother ya, na ihe ọma na before ga-arụrụ nne na nna ya uru na ọ ga-arụ the money rụta ya, na ọ ga-emeriti ya, na o si n'ụlọ aja ọcha bịa n'ụlọ na ebe ihụrụ ya pantị na ọ lerekwara ụlọ lekere ebe niile lee everywhere. Ya gba ya nkịtị, ya nwụghị onye okwu, obi ya wunye ihe ya na-eche n'obi na okwucha na ọ bụrụ pantị ya ga-asa. Ọ gwa ya na ya ga-asa pantị ahụ today, na ihe elugwe ga-edobi, na ihe ya ga-eme ya na ọnụ ya ga-akọchali ya, dọrọrọ bọket ala gaashi na 1 room ebe nyere ya room. Ọ bịa ebe ahụ shiri ya, fetapụrụ ya aka ntị, gba ya ka ya eze aka ntị ahụ agba ya n'olu. Ọ dị ya ka isi ya na-ekwu, ụbara nọ n'olu ya nga pọmpụshi ike, anya ya ebido gbaa zigzag, ya daa n'ala jide something aka ka ya nwee ike regain na site ya. Ihe a na-eme ya ebilite, anya ji ebuo ya jishi ike banye na room, kwụbago nwe enwe na room, were fon kpọwazie ke nwoke sọ ọbịa akpọpụ ya nga na ya gakwa anwụ, na ya gakwa eluzu afọ ime, na ọbịa akpọpụ ya nga na nwanne ya nwaanyị jọsịrị gba ya aka ntị, gbajuo ese lee ihe o mere ya, gwa ya sị na ọ chịpụtara ya kwasara ya, sachara ya, hocha pantị, bughachiri ya bak si ya ga asali pantị ya, na o ji aka esa pantị ya. Ọhịa o jiri were akara anya gba ya n'olu, na isi na-agbawa ya agbawa, na isi na-awa ya, na anya ya na-ebucha ajụ. Nke nwoke ajụọ ya sọwawo nwaanyị ibe nọ ya onwe ya na-eyipụ pantị asa mmiri, na ọ sara nwanne ya nwaanyị pantị na ihe ọjọọ, na ya chọkwara nọnsens. Ọ gbanyụọ fon na ntị ya, kpoo madam ya sị lekwekwe ihe ahụ ga. Madam ya sị na enyi dede dị kpaghara aka n'ahụ na o mee ka ya mara. Ya sị oke, nwaanyị mba nọ mza na ya nọ maka ụlọ ha wu ụlọ elu, diọkpara ha rụrụ ha dupu na village, rụọ ụlọ everywhere, na ha bara ụba ụlọ, na ya si n'elu ụlọ elu na-agbatuga. Onye kpọkwara ya okuwu mma ke nwoke kpoo ejikowa ejicha ihe na ojie ya na-agbatugezi fon ya ring ya were fon tige na ntị ya, wụ na onye kpọrọ ya fon na kọl ahụ wụ ex ya nwa okorobịa ya na village ha, ya na ya bụ meghara ihe ya before ya gawa Lagos. Gwakwana ya sị na ya emuvule ọ na ọhụ onye ọzọ na ọ chọrọ na ọ bụ onye kpọrọ ya ma otu o si nweta fon nọmba ya, na-ajụ the boy dị azụ na-agbatugo step, ajụga the boy sị lekwa otu o si nweta nọmba ya. Ọ gwaba ya sị ejikwa eme ka ọzọ. Ya gwawa the boy sị na nga mgbe ya na ya emuvule on, na ya ahụ na onye ga-alụ ya, na ya biko chọrọ onye ọzọ, na ole anya na o teele ya hapụrụ village. Ihe na-emere nọ na village, ihe ya na-egwu ya ma na ada nne nwanne nke nwoke na ya na-emega ihe bịa kwepere n'azụ, bịa na-ekwucha datin gbanyụọ fon, o shi n'elu staircase ahụ nwanyị ọkwụ ya dapụ, were okpuru afọ ya ebie na rail ya, nga ya na-ahụ onwe stil ya ewetakwa ha onwe ya, lankrash ya shi n'elu staircase road daga gbohie achịcha ma isi nwetazi onwe n'ala, okpuru afọ bido eriwashiwa ya etiwe. Ọ nọrọ nga mmiri fon kpọwa nwanne ya nwoke ya na-emega ihe, na ya gara aga kpọlatara ha akwụna, na ya kwuru ekwu na ụmụaka Lagos na ọwụta na ya kpọlatara ha akwụna ashawa efu, na ya jọsụrụ na ọhịa nwa ka atga na ọhịa atga ka ọlọbọm omume, na onye ya na-eji ọsụ kwupụgo ugbu a na ọ nwunye nwoke. Ke nwoke akpọwa ya na fon ya gwa ya sị ya biko na ya lọta bịa kpọrọ ya ga ụlọ ọgwụ na okpuru afọ na-atawashi ya. Ọ jụwa ya sị okpuru afọ ha, ya gwa ya sị na nwanne ya nwaanyị kwara ya aka ya esi n'elu staircase dagidetaruo n'ala, ya gbara afọ somasọt enweghị ike na ihu ya kpoghachiri akpoghachi, na ya biko enwe onye ọ ga-echi tụkọ gagbaga n'ụlọ ọgwụ. Ke nwoke ajụwa ya sị ọ wụ onye ya na onye kwuga na fon ahụ nwanne ya nwaanyị jiri mmanya ọgwụ kwa ya aka.
ya gwa ya korokotom n'eziokwu na ọwụ ex ya na ya abụọ mekọrọ ihe na village as a matter of fact na ọ first boyfriend ya na ọ onye kpere ya na-ajụ ya sị leta o si nweta phone number ihe ka anyị nọ na-ekwu ya gwakwa ya na ya alụwala di ihe ọzọ ya hụrụ nwanne ya nwaanyị kwa ya aka ka nwoke agbanyụ ya phone na ntị na nwamba na enwenye kwere gị ụlọ ọgwụ na ya nọzi n'ime abalị afọ na-eriwashi okpuru afọ na-eriwashi okpuru afọ na-eriwashi ka nwaanyị gara bịa na-aba na-ekwu n'ihu ya kpoo nwanne ya nwoke n'ihu ya na-agwa ya datị na the girl gwaga na ya nwa gwaga onye na-ekwu ekwu na phone na ya enwee ndizi na achọrọ ịbịa n'ọrụ nne na nna ya ụlọ na once ya na-arụcha ụlọ n'ugbo ya ga-eshi afọ ime na ya agaghị iwepụ ya na ya agaghị iwepụ ya na ha fili na a ga-aga ya na ya ga-ebu ụzọ gaa ya ha first na ọwa iwe ejiri mmanya ọgwụ wala enweghị mgbe ya kwuru ihe dị otu a nwaanyị mba nọ mza ihe ahụ ọ nọ na-ekwu onye chọkwara na ịkpọ ka ekili onwe ọ na-epi ike ihe kwekọl ya the moment ya gwara eziokwu lekwa onye kpọrọ ya na phone ọwụ ya kpọrọ ọwụ onye ahụ kpọrọ okwu agwụ ruo n'ime abalị erika ebe 1 afọ atakara na-eriwashi ya atakashi ya na-enwe cramps afụ n'okpuru afọ n'ahịa befe ya mara nwa anụ tara apụọ chi ịhụ n'ụkọtụ nke nwaanyị abịakọrọ ya aka na ya bịabịa gaga eshi enyi ya gwawa ya santi na ime na ya rịọ na ọ pụọla nakwa ya rịọga ya n'abalị na-agwa ya be ihe niile ya sịkpọga ya ụlọ ọgwụ n'okpuru afọ na ọ na-atawashi ya na ọ bụ ha nọ n'ụlọ ha anọgaghị ihe etighi akwa ya bịara bịakọrọ ya aka n'ime abalị si etishiwele ha ntị na ntị na afọ ime ahụ na ọ pụọla na o lekwe n'elu pool of blood ihe dị ledi mere sị na o ya plan bere iwepụ dị nwa na-achọ onye ya ga-aghaga na ọwụ ya wụ ihe ya aṅụga na-emega anya ka egbuga anya gwam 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 na enwere ihe ya hụrụ ya chịrị n'ọnụ ya sị ya nwa na enweghị ihe ya chịrị na onweghị ya ṅụrụ ya wụọ na-agwa ya bifo ịmara mere ha fon n'ihu gboo ha gwa ke nwoke na finally na enwere ihe ọ hụrụ ya wejige nọ na ọ dị ka ọgwụ na datin na ọ dị ka ọgwụ na elekwe na afọ ime ahụ na ọ pụọla na ihe ewucha plan ihe nwa na nwere ṅụ ka ya ọsọ ṅara ime ka ebe bịa rụọ ọrụ nne na nna ya ụlọ ya gbalagazie nakwa ya ekwuru ekwulekwe na afọ ime ahụ na ọ pụọla ya nga ka ọ nọ na-ekwu gị one man onye mberezi ha agara bata bawa sọ gịnị mega ebe a the man ajụọ sọ gịnị ihe obege kwa nwa na-achọrọ ịga lụọ gịnị eshinishi kọrọ the man everything kọchara the man everything nọrọ nga anọ because ọbara ahụ ka na-awụ ya rụrụ dara aka na labs ya tere the blood chelie ya elu si Chineke nna bi n'eluigwe Olisa bi n'eluigwe na enwe onye ya nwere enwe onye ga-alụrụ ya enwe onye ga-ekwutere ya na ọ bụrụ na e nwere ihe ya mere ya ejiri aka ya wepụga nwanụ ọ ya ṅụrụ ọgwụ ka nwanụ pụọ na ya ekwekwala ya tọọ ime n'ụwa ya nọ n'ụwa ya ọzọ na ya ga-amụ nwa ma ọ bụrụ na enweghị ihe ya ṅụrụ ma ọ bụrụ na ihe niile na this lady bụrụ datị na ya gwara enyi ya nwoke ya gwara ex ya na once abịa bịa rụọra ha ụlọ ya ga-ewepụ nwanụ soro ha gbalaga ha eme elopụ na onwekwe mgbe ya kwuru ihe dị otu a na Chineke na bi n'eluigwe ya mekwele ka ya mụọ nwa ma ọ bụrụ na ya ekwu ihe dị otu a nwe mgbe ya kwuru ihe dị otu a na this lady nwanne ya kpuo aha ka nwoke ya na-emeka ihe kpuo aha this lady na ọ ga-alụ di na ọ ga-atụrụ ime mana onwe afọ ime enweghị ike ịgafe 4 months na afọ ime gafe 4 months na ọ ga-anwụ na afọ ime enweghị ike ịgafe 4 months na ụta ya ekwuru na ha elekwa ọbara ha na ha ejila aka ha kwafue na ọ ya mara ya kwụ ya mapụrụ ya afọ ime ya tụgidere ya shi ya jụọ ha kwara ikpega ya ụlọ ọgwụ na ọ wụbara ya wụ ihe awụghị ya na ya na ọ wụbara nwanne ya na ọbara ka ya na ọbara nwanne ya na ọ wụbara na ọwụ nwanne ya ada nephew ọ n'isi ya na ọ wụbara ya wụgaghị ya na o lekwa eriri na na-eti ya isi ya na-ebe dị ma na-ejide ya sị kai na wa ya ahị bawazere the lady ọ mabaghị inside ya nụzi ha lady man na-arịọ ya si biko na ekwughacha ihe okwuru ngala ugboelu na ọkwa mana a ga-agwa bịa ịlụ ya na a ga-abịa ịlụ ya ọ na-enye nwoke wegi iwe nwanne ha nwoke wegi iwe o mechaa ọ ga-ewe wejirikwa iwe n'ọkwa mana a ga-abịa ịlụ ya na okwughasha ya si dị man ya agaghị ebikwa ebe a na ya alawala ya bịaga n'ime ụlọ otu ahụ ọbara ahụ si agụga ka esi shiri akpa ya n'ihi na mgbe ahụ ya hụrụ ọbara ka ebido na-egbegharị n'ime ụlọ na-apịa efu ya pịa jie na akpa ya shiri akpa ahụ kụrụpọọ n'ihu nne ke nwoke ọ sịghị ya lụghachighị agha ahụ onwe ihe onye ihe anyị na-ahịa ọganụ ihe ọ nọwo ndịle ụmụ agbọbịa Lagos ochimo ụmụ agbọbịa ọhịa ihe nwaanyị a na-ekwu ọ na-ele sten nwoke ahụ na-abara ya sị nne m na-ejichi ike ụwa ahụ ya sị mba de otu a ka esi megịnị pụọ ebe ya gara gasa ahụ n'ọwa anọda 4 or 5 houses away ka ya gara ga rịọ ha ekuru mmiri ka ige ya wụchasha clean donwe ọ chizi ebe ahụ lawazie village ka ha ga-akọsara mme na mbe ihe mere na nwa mba nọ na otu a ka esi lawa n'ụlọ ha n'ụtụchazi enwetachazi onwe mmanya sef na-asụ ya ka ala mmanya sef mechara rụtakwa the blood were na-abụkwa ke nwoke ọnụ na-abụghị ọnụ
na ọ ga-alụ nwa, ọ ga-amụ nwa, na this lady mere nwa ya nwaanyị ihe na mee nwaanyị ibe kwụpụ ya nwa n'afọ, kwapụ ya nwa ya n'afọ, na ọ ga-atọ atọ, na ọ ga-ama ya na-agụ ya asụ ya ka ala, ya enwetacha onwe kpoo madam ya laghachi ha back to Lagos. Mgbe ya laghachitazi back to Lagos, ke nwoke ha gara ha bịa ha kwa na ya na plan ịlọta bịa were polisi mee nwanne ya arrest, ọ nọrọ nga abara lọtawa na nwa ya o jiri lọtawa na ya laghachi ya bịa ka ya na ya abụọ lawazie ka ya ga-efesizie family ya. Madam ya anọrọ nga kpoo nwanne ya nwoke ahụ pikiri ya from street kpọtara ya na si ya bịa lekwekwe ihe ahụ ka the man si na ya that guy bịa di ya bịakwute ebe ahụ na ya ga-eji polisi eme arrest. Ya tụpụtụrụ ihe ọnụ, ma mmadụ kwugodo okwu, ya tụpụrụ ihe ọnụ, ọ lawa. Mgbe ọ bịara hụ na nke ọrịọrọ arịọ ọ dịghị ihe izi nrịọta, ya lawa iche ahụ, bịakwaghị again, ọ kpọkwaghị ya. Ihe ọzọ ya nọrọ wụ na ọ lụọla nwaanyị ọzọ. Nwaanyị mba nọ ya n'ọrụ onwe. 6 months after ihe a niile mere, ya lawara n'ụlọ nne na nna ya ka this lady na lụrụ di at the age of 38 years ka o ji lụọ di. Ihe niile agacha na ya na ha aga, onye ọbụla gawarala onwe. Since 6 months later, enweta information na ọ lụọla di. This lady na mere ya ihe a na ọ lụọla di 6 months later, na ọ lụọla di. Ọ ya ka ahụ gawara, onye ọbụla emehiekoro ya na nwanne nwoke, onye ọbụla n'ọrụ onwe ya n'ọrụ onwe. Information ọzọ ya na-enweta bụ na ke nwoke na ọ lụọla nwaanyị, na enwere one lady ọ lụrụ. Ya onwe ekwenụ mechakwa Chineke na-ewepụtara ya onye ga-alụ ya. Chineke na-emekwu ebere eduo nwanne ya nwoke, odudo eduru ya ịbịa dịrịfu ụlọ ha so na ihe ọga ya bịara bịa imere ya, ma ya sị mba, si nye the money na ya chọrọ ịkwatu dị ụlọ rụọ ya few rooms. The man ewere the money adịara na ego o ji settle ya. Ya onwe ekwenụ ka ya kekọtara ya na nwanne ya join ya hands together rụzie 3 rooms dị a, roofuo ya ya dịka modern rụka ụlọ, pozie from ụlọ ụbịam, pozie from ụlọ aja ọcha. By then ya nọrọ na relationship, somebody na-enyekwere ya aka, the person na-enyekwere ya aka, na otu ha shiri nọ. Na nwaanyị mba na m lezie ihe mere na ejiri kpọọ m ugbu a. Mma mụrụ ya kpọrọ ya na phone si ya biko na o nwere ihe ya chọrọ ịrịọ ya, nakwa ya mana ya na-aga ịbaiga na marriage mgbe na-adịghị anya, na ya chọọ ka e buru grudges baiga na marriage, na that nwata nwokorobịa chọbụrụ ịlụ ya, ndị ka ebi na ndị ka ụlọ ha na the next village. Na mma ya bịara ebe a na-ebe na-atọgburi si ya gbaghara, na nwaanyị makwana ibe ya na ebiko gbaghara, na nwa ya nwaanyị, nwa ya ka ya metụrụ bara aka na mbreji ya, wee kpoo nwa ya iyi na ọ ga-amụ nwa, na ọ ga-atụrụ ime, na ọ ga na-atụ ime bete enweghị afọ ime ga-akarị 4 months. Na nwa ya pụọla ime 3 months abụọ, na ọ rọọ ha ọzọ ugbu a na ndọwa ọha ụmụazị, na a na-atụ ụjọ ikekwe ka ahụ ruo na ọ ga-apụ. Na okwu ahụ nwa ahụ kwuru n'ụlọ ya na mbreji ya, na o chetara everyday ka okwu ahụ ji agba ya n'isi tem. Na nwa ya nwaanyị ahụ dịkwa sọrị na ọ wụ na ime ahụ oruge na ọ na-eso abịa ngala, na ihe ya bịara nwoke ya rịọ ka ọ kpọọ nwa ya si biko si gbaghara na onye ji ngo ji wepụga aka. Na ha bịagide, nwaanyị abịagidere na o begidere, na ihe ya sị ka ya gwa ya na ọ ga-alọta. Ya na ya bụ ọsoro gaa n'ụlọ ha gaga okwu asha ihe o kwuru ka nwaanyị ibe ya ka ime ọrụ ugbo hapụ ịpụ, na biko na ọ bịa na ọhịa mmanya kpọga na ya lọta. Na nwaanyị bada na m juderele ya mba ụwa na ihe na ọwọrọ ị ga-ala. Olee ihe m nwere ịgwa ya nwaanyị mba nnọọ, na m gbotowakwara ya ụmụnne m okwekwele kwucha m si ya nne m ya sị ihe Chukwu dere o dele ya. Ebe Chukwu na-edere ha o dere ha gị, ebe Jehova na-edere ha, ebe Chineke sị na o dere ha ebe ahụ, o dere ha ebe ahụ. Ihe ọ sọkwara ṅụ mee, no matter the years, ịgbacha around, you must fall out of that place. Mmanụ sị na mgbe na-adịghị anya na ị ga-alụ di. In fact, na ndị dị ga-ebido na-abịala na list. Mgbe na-adịghị anya ị ga-anọ n'ụlọ di, and the ones ị bara ebe ahụ ị ga-ebido mawa nwa. Now ọ sị na ọ chọọ ka i buru such grudge baga n'ụlọ di kenọ. Na mmanụ sị na ihe Chukwu dere na o dele na gị lọta, ọ mma mụrụ gị, na gị lọta ka a ga ebe ahụ ga-ekwu asha ihe o kwuru. Ebe ọ pụọla ka mbụ pụọ ka abụọ, Chineke punishile ya enough. Aga m asị nne m mee ihe ahụ mmanụ kwuru. Ụwa na nọ n'ime ya ọ wụ otu mbịa, a na-ebu ya n'isi ala. Megodi ya, ị nwere ike emechaa ya wụrụ na ọwụdụ ihe ahụ i kwuru wụ ihe ọ sọfaga, mana mee ya ka a sịkwa na nwa abịakwala bịa kwuasha ihe o kwuru, gbagharakwara na ya. Ụdịrị onye ma otu a nwere ike o nwere ebe ọzọ meke onye ọzọ mekiri, o nwere ike ọ nwoke nke ọ sọfaga, mana to fulfill all righteousness, aga m asị m n'obi ka mee ihe ahụ mmanụ kwuru. Laa ka ị gaa
ga-elihapụ onwe gị. Agala gị ga connect ya to any course ihe ọbụla wabụrụ m ọnụ ka ị dị sam so that igbe ikpere ka ikpere Chineke gị ya edoo anya na ndị niile mejọrọ gị na ịgbaghakwara ha ka ị dị eligible ịkwụrụ n'ihu ya kpọkuo ya ego. Elitewela nwa agbọghọbịa ahụ, ọwa agwa ọjọọ, Chineke achọghị ka ị nọrọ na that family. Gaa mee ihe mmanwụ kwuru, a na-ewubitechakwana, a na-eribitechawa. Ụmụnne m, ọhịa m gwara ya, ngwa ihe unu ga-atụkwasị ya, unu atụkwasị ya. Ọ gịnị bụ ihe dewere nwaanyị n'ọdụ naanị na ọ nọrọ na nwanne ya nwoke na-aga ịrụjiri this lady ụlọ nne na nna ya gwụla ka nwoke ya na ya bụ megakwara ihe. Mgbe ị jụrụ nwaanyị ya ga straight gwa gị eziokwu, isi nwoke mgbe ị batara ga ịgbanyụ fon bido wewe iwe ọnụmesuwe ya bụ mgbe ihe ga-adị na aga adị. This idea of akpọta nwaanyị nwoke kpọlata nwaanyị ọ chọrọ ịlụ, ụmụnne the entire family anọrọ on this girl, there's na-arụ on the show like ọhanwa na this lady na-aga ibi ọhanwa na this lady like decision ha ọ ga-abịa through their decisions before the young man na-aga ịlụ nwaanyị. Ọrụkwa mma unu ahụnanụ somebody na-alụghị di n'oge blozie ntụrụ alụkwana ịpụ ime ya wụkiri ihe o metere na ihe o kwutere kama a na-ehi ụra. Ọ bụ onye niile ka ị ga-emegide, enwe onye ga-esi ala ala kwubi okwu kwuo okwu n'iwe n'ọnụma eluigwe buru gawa. Ya dị nkọwa egwuregwu mana esi ilele mara ihe ị na-eme mmadụ ibe m, mara ihe ị na-eme mmadụ ibe m. Ihe onye ahụ ị mana ị nọrọ n'ọnọdụ a ị ga-need help gị, ihe onye nọ need help ọsọ gị nye m ọsọ gị gawa, mana ịwa obstacle na-eme onye ahụ na o deserve ya na gịnị mere ezi ahụ nwụọ nga ahụ n'ime ihe mgbu ya. Ọrụkwahụ mma ụmụnne m, ọrụkwahụ mma o. Ọhịa m sị mabịa gbotowara na ụmụnne anyị nwanne anyị nwaanyị sị na ọ wụrụ ṅụ ị ga-ala na ị na-aga iligapụ onye dị otu a na ọ ga-apụ ya achịchọrọ ịhapụ ka ọ pụgide ime otu na eziokwu ekwu ya ọnụ. Enwe nnọọ ihe unu ga-agwa ya ka obi elu otu ụnụ sịkwana ya nọrọ nwa na ya pụwa ime dị ọntụrụ ike agwa ya ya nọrọ enwekwa ihe oge nọrọ enwe ihe ọ ga-erite n'ihi na ya onwe ekwe Chineke agọziele ya. Ọ nga ọha nọ m n'ọnụ dodiri ọnụ.